Kwa ndị n'abalị na-eteterọ mma, mana ọ n'ike aka gị ka iji wee ma anyị wee tete taa. Anyị wee sị n'ọkwa ekene ka anyị na-ekene gị. Anyị wee sị na tata bụ Oye, na ọ ga-eyetela anyị ife ọma, ife akụ akụ, ife enwe enwe. Anyị wee sị na wekwaba okwu ndị Igbo bụ nnukwu nna anyị Chukwuemeka Ojukwu, na ọnwụ ọkwa anwụ nọọ ife ka ọ jebe ọ ji nọnyere anyị. Ọ ife oyibo na-akpọ ndị saint, anyị nwabụ ndị Igbo na-akpọ ya ndị ichie, na wee nọdụ ọ nọkwa ebe a. Ị na-anya mma ihe afịa. Anyị wee sị, anyị wee na-ekene nna anyị, wee na-asị na ihe niile o mere o dobere anyị na anyị eso echichi ya ruo n'isi njedebe. Anyị wee kwụ na ịfụ na nwa nna ya na o wee zụba mmadụ, wee dobe, wee dobere anyị nnekwu ibe ọnya ka o ji si ka o jee zụtụ ike nwa obele na-enelụzi anya enelu. Anyị wee nwee onye dịka Ijele, oke nwa ndị Igbo. Anyị wee sị mma, anyị wee sị na ihe ị na-egosi anyị na anyị na-amụtakwa na ihe ọbụla ị na ọta dịbara njọ na ọ ya dị. Anyị sị gị na-edile anyị bụ ndị Igbo na ọ bịakwa na-arụ n'ọkwa ka ọchịchị na-adị. Wee na-ekene gị, nna anyị. O nwere ebe ikwuru nya ba m ntị, isi na anyị fụkwara na ịyọm na anyị na-afụkwa nna anyị bụ Ojukwu. Ọ eziokwu, ịyọm ọ ya adịrị gị mma, dịkwala ezinụlọ gị mma, ee, dịla anyị ncha niile bụ ndị Igbo mma. Anyị sị na onye si na ezigbo ibe ya adị mma, ihe ezigbo ibe ya adịrị ya mma. Obi, ana m ekene gị, ọ nnukwu nna ka ị bụ, sị na ọ ya adịrị gị mma, dịla anyị ncha niile n'ebe a mma. Asị m emume tata na ibe anyị na-ekwu n'ọjị ka eji wee kee ụwa, n'ebe ọjị ka anyị eji wee kwuo okwu tata. Asị m ndị youth ọnụ ka m na-agwa okwu na ibe na-eme n'obodo kịta na ọ dịkwa egwu, ọ dị ntị njọ. N'ọkwa Igbo ka anyị bụ n'ihe mma ọbụla anyị kọ anyị dobere n'ala, ihe ọbụla anyị kere, onye Igbo ọbụla egburu dobe si mara na anyị akpụnya bụ alụ akpụ. Anyị wezi onye lụọ onye agwalụ ibi ya, anyị si aka nyụ na ọbụla iwe dị gị n'arụ, ọ iwe dị n'arụ, iwe dị n'obi bụ nwa dị n'afọ. Anyị kwelụ mmegbu oke na-echu ụlọ, anyị kwetekwu, mana ọ bụ ọzọ igbu nwanne agbasisi. Biko na sị ga nataba. Anyị sị na anya bụ egbe, egbe elugo na mgbegbu, na anyị emechego ihe niile ezugokwana ka anyị ghara ịdị ka mba a na-ebupụte osisi ma ọsịsọ. Anyị wee sị na olu ga-elu. Bikonu, bikonu, bikonu. Anyị wee na-asị ndị niile webatara ihe a na-aṅụzi mkpụrụ mmiri, mmadụ pụta ọgba kịrịkịrị n'anya, ịpụta ivurie gbuo n'ala, na ọ dịọkwanụ mma. Anyị sị na anyị amara ọnọọ na ọnọọ na anyị amara anyị o. Anyị sị onye afọ taa na anyị afịa echi. Anyị sị na anyị cha niile ga-elu n'ebe a na-akpọ Promised Land. Nsị Chukwu Okike ịmalụ mkpa anyị niile n'ofu n'ofu, mana e nwee mkpa dị karịchala anyị mkpa rinne, ọnya bụ nwere onwe anyị. Ee, asị m na tata dị ife a, ọkwa 11th year memorial, ọkwa mmadụ, ọkwa ume ka eji afụ, ọkwa mmadụ na-eme ya. Ndị Igbo anyị, anyị adịghị anọkọta chee echiche sị kedu ka Ijele si eme ife a niile, ka ego si eme ya, kama sọsọ ya anyị chọrọ bụ onye jee n'iru akwụkwọ ọkọ ọkọlụ gbago agbago, ọkọlụ gbada agba, si na-echetakwa onye ọbụla akọlụ nnekwu mmadụ, onye ọbụla akọlụ onye Chukwu wepụtara ọnụ n'onwe ya ka ọ na-akọ ife onye metara ya were isi ya bụrụ. Anyị asị na ụkwụ niile batara ebe a na nke anyị eji wee naghị aka mma o, o nwere ibe ya eme anyị, anyị ga na-eje na-abata. Nsị Chukwu Oke, ọkwa gị nwe ọjị, gị nwa nwe ibe niile, gị nwa nwe aka, gị nwa nwe ụkwụ, gị nwa nwe ihe ọbụla niile anyị na-eme taa. Nsị gị buru ụzọ kpere azụ, nekwa ọjị a, taa ya n'ogbe ka anyị bụ ụmụ gị taa n'ibe n'ibe n'afa Chukwu na ọdịnala. Daalụnụ.